ndị otologbanụ gbanụ bụ ndị Operation Clean and Healthy Anambra OCHA Brigade akparago mmadụ abụọ aka bụ ndị na-ere ọgwụ ike na ndị na-ebugharị ha mbugharị adịgboroja dịka ha gagasịrị n'ebe dị iche iche na steeti a. Ndị akpara aka bụ na oyi na Ogbunike na kansụl oyi oge ha gara kwatucha ihe ndị dị iche gasịrị ụzọ. Onye ndu ndị OCHA Brigade wee bịa ije abụ Managing Director ha bụ Comrade Celestin Anere. Chibuzobidike wetara anyị akụkọ a. Comrade Anere mere ka amata na ọtụtụ ọgwụ dị iche iche bụ nke enwetara n'ebe ahụ nke gụnyere marijuana nakwa ọgwụ ndị ọzọ na-emerụ arụ ahụ mmadụ. O kwuru na ya bụ mwakpo bụ iji mee ka eweta ọganiru n'ebe ndị ahụ ma hụkwe na ndị ahụ ejidere bụ ndị a ga-akpụpụ n'ụlọ ikpe. Na nzaghachi ya, ndị ahụ a na-enyo enyo bụ otu onye gbara afọ 28 Uchenna Benjamin nke si Imo steeti kwetara na ọ na-ele ọgwụ ike ndị ahụ, ebe onye nke ọzọ gbara afọ 21 Clinton Asi Egwu onye nke si Abia steeti kwuru na ọ hapụrụ ọrụ ya dịka onye na-amụ ọrụ ma banye n'ile ọgwụ ike n'ihi na o si na ya enweta ego. Oge m bata steeti bụ Igbo ka m na-ele, o wee alọba m si zikọsị m ka esi ele ya. Ego m ya na for 5 months now. Ndị na-elebe bụ some of drivers na park na toll gate, drivers na agbafa. Nke a na-abụ Igbo ordinary way 100 naira. Nke a bụ Arizona 200. Afia bụ nchọrọ ịga afia na main market ka m na-aga. Ihe mụa na-ekwu bụ na ọ bụrụ dị ka m na-ezu nọ mbọ ka m na-agba.